ndewono Igbo anyị abịa. Igbo class world. Wow! Ụmụnne, kedu onye anyị na-emelu nwachimeka taa? Ọ bụ nwanne anyị nwoke. Kedu afịa? Izuchukwu. Kedu onye ebe ọ bụ? Mgbidi ọgwụ Enugu steeti. Mgbidi ọgwụ Enugu steeti. Kedu ebe obi na Libya. Aka Eziafa ka ego. Unufulafia aka Eziafa ka ego. Kedu afọ n'ọdị? Ọ dị afọ 42. 42 maka ndị ada n'Igbo 42. Matured mind. Ụmụnne, unu ama nwa amamisi enyi. Ọ sị na ọ chọkwala graduate. Ọ chọrọ ya bụ good character. Ọ chọrọ ịnụ ya, ihe ọ chọzi ịnụ bụ good character. Ọ sị na ibi abroad o, ibi homo na ịdị free, ibi white yo, ịdị black yo, ịdị free. Ya bụ ụmụnne, ụmụ nwanyị, biko bidonu debe edemede. Kedu ndị nọ UK? Bidonu debe edemede. Kedu ndị nọ Europe? Bidonu debe edemede. Kedu ndị nọ n'ụlọ? Bidonu debe edemede. Chai, ifu dị mkpa, ifu ogologo imi, ifu ya ị ga-alaiki ya, ifu ya ị ga-alaiki ya. Ịma mmisi. Kedu ụmụ nwanyị na-achọ mmadụ dị sacha? Kedu unu? Bịanụ na nkọla, bịanụ na nkọla. Ya bụ unu ama regret ya. Bidonu debe edemede. Start writing. Wish benilok ka anyị feeli Chukwu aka n'isi onye ga-anụta nwanne anyị nwoke. Ka anyị feeli Chukwu aka. Chukwu, anyị ekene gị n'isi nwanne anyị nwoke. Iwin loto maka na afụ nwoke nwoke nwere obi umeala. Ya bụ ọ bụ ezigbo mmadụ. In short, ọ bụ ezigbo mmadụ. Ifuru afịa Eziafa ka ego. O nwere ihe dịka Eziafa n'ụwa. Eziafa kalili ego. Ọ bụrụ onye na-etinye aka n'ihe ọjọọ. Aha onye na-edu ya. Ụmụnne, kpọọ ụmụ nwanne unu nwaanyị ebe ọbụla fa nọ na. Udogwu zuru oke ka nna m bụ. Ndị bụ nna nwere ọlụ ha. Ndị bụ nna baka ụbaghị. Ndị bụ nna nwere ọlụ ha. Ụmụnne, biko unu show onye love. Kpeelu na ekpele, show onye love. Ịbụ onye nne, ịchọ ka nwa gị nwaanyị nụọ di, kpọọ nwa gị nwaanyị ebe a. Ịbụ onye nna, ịchọ ka nwa gị nwaanyị nụọ di, kpọọ nwa gị nwaanyị ebe a. Taa gịbanụ mmadụ, share ya biko. Share ya ka o nwee greater opportunity. Maka o nwee ndị na-edili ya n'ebe ahụ ụtụtụ efifie abalị. Maka ọ bụ ihe Chukwu sisi mebe. Chukwu assign gị sisi mebe. Onye nọ di na nwunye, inwe laịsensị, inwe tiketi ịmụ ụmụ baa ụba. Maka Chukwu sisi mụọ ụmụ baa ụba. Ọ bụ na single parents ka eji gaa mụọ ụmụ baa ụba? Mba, na ọ bụ true marriage. Ọ sikwasị jee nọ di na nwunye na Genesis 2:24 na nwoke ga-arapụ ndị bi gakwuru nwunye. Fama mbụzikwa mmadụ na-abụ kama fa ga-abụzi otu one person. Fa na-emekọ ihe ọnụ, na-eme ka ụmụ nwanne, na-akpakọ alụ ọnụ, lọvụ onwe fa, na-eme ọfụma, na-aga n'iru. Ụmụnne, Chukwu makwa ihe wee sisi ga-anụba di na nwunye. Anyị na-epromotu ihe Chukwu kwuru, anyị na-eme ajọ ihe? Mbakwa o. Onye bịa si na ọ chọọ nwaanyị, ọ na-eme ajọ ihe? Mba. Nwata chọba nke ọ bụ ajọ nwa? Mba. Ọ na-eme ihe Chukwu kwuru. Ya bụ shianụ vidio, kọmentị yanụ, shianụ, like yanụ, iji gosikwa na unu na-akwado ihe Chukwu dere. Ka Chukwu wee nwee ike nwee obi aṅụrị, gosi na unu na-akwado ihe o dere n'akwụkwọ nsọ ya. Biko unu emena ignore. Shianụ vidio, shianụ ya ọfụma. Ịneneche n'iso gị, ịdị na stingy like ife ihe ga-abalị nwanne gị ụlọ, ịrapụ ya. Ka ekwena ihe ị na-arapụli ya. Onwe ndị chọrọ ihe a ka visa America. Fa na-achọ ebe fasi gị afọ. Fa afụrọ. Ifuru na ụmaka emego n'ofe okro.
ihe mmadụ na-achọ n'uko elu dị n'uko ala, ihe ị na-achọ na Sokoto dị na Sokoto. Ka ezi ihe a na-agbakala arụ, ihe ụmụ nwaanyị na-eje na be pastọ na be dibịa bịa kpaa n'ọnya gị, na-enye ka ọ bịa kpaa na ngaraba gị, kpaa na nkọrọ gị, anụ akpaa n'ọnya. Kama anụ ga-agbanarị gbubilie ọdụdụ, kama anụ ga-agbanarị gị gbubilie ọdụdụ. Ọkwa ngwa unu onye ọbụla kwube eziokwu, kwuo eji gị, especially eji ma nwoke ma nwaanyị. Unu kwuo eji unu ezonye ezo, maka ụmụ onye chọọ eji gị ahụ ọsọkwa ya eji gị bụrụ nnukwute eji kwa onye, maka ọ bụrụ na ikwuru ya ụmụ onye chọọ nnukwu eji izozie na ime isiela ọkụ ahụ. Ihe ọbụla ịbụ kwubekwu ya o, ịnụbugo nwaanyị ahụ, ịmụbugo nwa, ịgbasara agbasa, ịchọ second wife, ọkwa unu na-anụ ya. Ihe bịa jos deelie ya na comment section, show na nwere interest, show na ị nwere interest. O nwere nọmba anyị ọfụ anyị nweta anyị ji eme matchmaker, debe na ihe ebe ahụ epost mere abalị ụnyaahụ, unu ga-afụ ya. O end na 5-4 I think 5-4. Debe na ihe ebe ahụ ka emeela unu matchmaker, maka ọ na-awụ ọkụkwa ndị niile emelie na amụlị, ndị niile emelie nwere iru ọma. Emeeli gị single, ichebene ka mmadụ mee ka ịchatị bịa chee ka emeeli gị, si meeli gị imere ajọ ihe, ịdụọkwanụ desperate, ị na-eme ihe Chukwu kwuru. Ya bụ ụmụnne, deelu na nwanne anyị nwoke edemede. Ịpụta ihe ị ga-eme bụ ịkọpịrị nọmba ya, ịchatị anya, jos chatị anya, si a na ifili ya na Igbo anyị abịa, biko na Chukwu soro kwuo na unu ga-anụ di na nwunye. Onye ebe ọ bụ kọwakwala gị mụ, ọdụ akọwago m, unu kọwa onwe unu mụ, unu jụzie ese, unu mụọ onwe unu obere oge. A na-anọkwa na fon ahụ, mgbe ahụ ị ga-amata ụdị onye ọ bụ, ịmatatụ ya obere. Ọ bụrụ na ị ga-amachicha onye ahụ, ịma mmachicha mmadụ ọsọkwa ya gị na ya anya na-abịa be gị kwa izuụka ma ọ bụ ugboro na-atọ n'izuụka, ịma mmacha nwunye ọfụma until unu bịa bili. Ọnya bụ na ọ dị mma ikpe ekpere na ị na-anụ di na nwunye ka o weta gị nke bụ nke gị, maka oyiye forever. Kwuo eziokwu, ịnụbugo di, ịnụbu nwaanyị, ịmụbugo nwa, ị gbasara agbasa, ị na-achọ second wife, ị na-achọ second di, kwuo onye mmadụ ga-ala ike gị. Ịghọtago? Ya bụ ka anyị na-eme nya ihe Chukwu kwuru, na-emekwa ọkwa anyị gwa unu na ụmụ nwoke anyị pụrụ ije fa na-enwe nnukwu eji, maka kọndishọn na-adịkwa n'obodo oyibo. Kọndishọn na-adị ya ịnataghị ọsọ inwe nnukwu eji. Ọ bụrụ gị mere onwe gị, ọ bụ hustling, ọ bụ ije mmadụ na-abụ. So ụmụ nwaanyị unu na-edekwa eziokwu ka ị ghara ime isi opportunity gị. O nwee ndị chọọ nnukwu eji, nwee ndị chọọ obere eji, nwee ndị chọọ medium. Ụmụnne, ka unu na-agụ profaịlụ ede edemede ka nkọziela unu obere akụkọ. Ịma na o nwere ndị bịa nrụ ọrụ mgba ọrụ na saịdị be anyị, ọrụ ego, ya bụ saving mesin, ọrụ afụfụ, ifu ya obulu diga na-awa ana kakpi. Ụmụ nwaanyị pụtali fa na-agafele onwe fa na-adị alaiki ya. O nwere my cousin bịa laiki bakwa nwoke na nkịtị, laiki bịa na nkịtị je na-ebutelie nri mgbe niile, ọ na-ebutelie nri maka mmafa na-esi oyoyo rice, mmafa na-esi họteelụ ama mmafa ama ya, ọ na-ebujelie nri nnọọ na nkịtị, ụlọ ọvụ ọnya na nkịtị. Ịmazi kịta nwoke a bụ bastard donkili nyo. Ịma ihe mee na uje nụọ that my cousin ya oji edi egwu wee na-respect ifu. Ọ bụzi injinia kịta, ọ bụ builder, ọ bụ injinia, ọ bụ kọntraktọ, wee na-alụkachazi ụlọ ebe niile Ọnịsha niile ya na Asaba, ebe fabizi kịta bụ na Asaba, wee banye ndụ na mmiri. Onwe mgbe opportunity dapụta, di m wee kpọọ onye si ya ịchọ mbịa obodo oyibo na onwe opportunity dapụta. Ọ si ya bịa chọọ gịnị. Ụmụnne, onye nọ mma ịnara abịa obodo oyibo, ikwesịrị ịbịa na bịa bụrụ second hand na kọntrị mmadụ, second hand citizen.
ya bụ o wee si dị m bịa chọọ gịnị ebe ọ nọ ọfụma na ịmakwa ụlọ famanarị ụlọ ndị bi obodo oyibo anyị n'ụlọ ebe ahụ ka m na-agakarị anọ ebe ahụ ka m na-agakarị anọ o wee bụrụ ka o si winie rifle a ya bụ ụmụnne esokwa ebie ụdụkwa anya n'anya isolu bie ụdụ amara ka a na-anyala akpa afụ hanụ ka anyị ghara ịdị na-achọchazi ihe dị redimedi. Ndeewo na ụmụnne ka emesịanụ.